Mama. Bute godi m gari adị n'ime ụlọ. O. Jee n'ebe nụ ka ikpotere m akụ. Ịghọtago? Kpotere m akụ. Akwụkwọ na mmanụ imere m gari. Na akwa sef. Akwa na-atọkwa ụtọ. Ọnya ma. Na-atọ ezigbo ụtọ. Na-atọ ezigbo ụtọ. Mama. Achọrọ m ka ije ebe ni ka ị ga wetekwuolu m akụ ka m wee tie n'ihe a. Rara. Akiwa na-agụ gị taa iji gokwalụ gari wee tachaa ha. Akụ nke ọ na-agụ ka ọ bụla akụ ga-eweta m akụ ka ezi ịchọ ka m ji takwanụ gari akwa. Na aki agụgo.